Eme video soro na eze nwanyị, this eze nwanyị anụnwe na-afụ na ihe na ihe na ọchịchị ya nwere mmekọ. She is not of God and she can never be of God except she denounce what she is saying. Unu fụkwa ka o si a contradict onwe ya. Ọ pụtara mgbe a sị ee na Reverend Father Ejike Mbaka, unu amakwa onye Mbaka bụ. Mbaka na-eji ebu alụsị, Mbaka na-ebu alụsị, Mbaka na-ebu ọgwụ, buchaa ya like this, ịmako as powerful Mbaka mee nke a, Mbaka wee bụrụ Mbaka wee wụrụ ịmago the highest. Onye asị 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 onye maala ihe, let us start with onye maala ihe. Asị onye maala ihe, mmadụ na-abụ nọ n'ofu ụlọ, ịpụta single out ofu onye n'ọkamala n'ọkamala, then sizi onye nke ọzọ na ọ mara eme akwa ndị nọ n'ofu ụlọ. Then you as a Christian, as a Catholic, as a Catholic, you cannot love Reverend Father Ejike Mbaka and hate Ebube Muonso, except if there is another spirit working in you. From all everything, Ebube Muonso is still a Reverend Father. Ebube Muonso is a Reverend Father. But why can you honor another Reverend Father in Enugu and hate another Reverend Father in Anambra State? Na-ajụzi onwe m, ọzọkwa the same Catholic ahụ dị na Lagos bụkwa the same Catholic dị na Anambra, bụkwa the same Catholic dị na Enugu, ka ọ bụkwa the same Catholic dị na Asaba, bụ the same Catholic nọ na Sokoto, bụ the same Catholic nọ na dị na Jos, ka ọ bụkwa the same, ka e nwere different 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 Catholics in everywhere? Because mgbe anyị na-aserve mass, we are open to some certain information that na ihe ọbụla agụ na Lagos today as a Catholic Church member bụ the same thing ka anyị agụ na Enugu, bụ the same thing anyị agụ na Anambra. This woman na wepụta wee single out Ebube Muonso na Ebube Muonso na-ebu ọgwụ, mana na ọ nara ebupụ spirit of ọgwụ, mana to her, Mbaka na-ebu ọgwụ, mana ọ na-ebupụkwa spirit of ọgwụ. What then is the difference of what she's trying to do? I have said it countless and I will still say it again. The earlier ndị adoration pụta or ndị top people in adoration gwa this woman to stay away from our Reverend Father, no matter how much you claim you love Father Mbaka. Stop contradicting things in the body of Christ because you love Father Mbaka. As a Catholic, I ask again, will you respect Father Mbaka and dishonor Ebube Muonso? Because afunube m ndị otu Ebube Muonso, afunube m anywhere ndị otu Ebube Muonso disrespect Mbaka, disrespect ya Ebuka Obi. It's always adoration. Ọ bụkwa na ọ bụrụ nke ha, any other thing, any other person bụ fake. Ọ bụrụ na ọ bụrụ nke ha, every other person na-eme ya bụ fake. Isi m na Chukwu nna ama njọji unu. During the time of Jesus, Jesus ụmụazị ya sị, "Master, na anyị pụrụ apụ and we saw people healing and doing things in your name. Should we stop them?" Or say, "Whoever that is not against us is for us." Whoever that is not against us is for us. This woman is proud of eze nwanyị ọ na-eme. She is not a preacher. Ọ bụrụ na a preacher, she wouldn't be saying what she's saying. And I ask again, who is funding her? Why is she still speaking boldly for a Christian denomination of like Adoration Ministry? Because Mampo, a Catholic denomination, is a Christian denomination. Why is Ezenwanyi being their spokeswoman over the things of spirit? In as much as na-emepego ọnụ n'ụwa, denounce ọgwụ gị, denounce wee ekwensu and accept Jesus Christ as your personal Lord and Savior, that entity ahụ ibubata has no dominion over you again. Ndị Igbo na-ekwu okwu mgbe asị na ọnụ ka eji wee kọwa ọnụ ka ejikwa mebie ụwa. So everything about this earth anyị nọ n'ime started by spoken word and onye ebikwa by spoken word. So why is she disrespecting? I ask, why is she disrespecting Ebube Muonso and respecting And speaking good of Mbaka, and people are clapping for her. Ọ bụla ọgwụ ya lekwa unu, and you call yourself a Christian. You don't support eze nwanyị because ọ na-ekwele gị. Do not be equally yoked with unbelievers. Onye m chọrọ ka m gwa gị dị ihe a. Emenu jere wee gwọ ọgwụ, wee gwọsị ọgwụ, ọgwụ ahụ wee yibi ya egwu, wee kpọba Fada Ebube Mmụọ Nsọ, abi e Ebube Mmụọ Nsọ. Ọgwụ asịrị mma. As in, ịma na ọgwụ na-eso eso, ọbara ọra ya na-eso eso. Mgbe ọ batara ọfụrụ, ọ na-atawa biscuit and other things, depending on ka esi kwado ya, the entity that possessed that. You know that when you do ọbara ọra, ọ bụrụ na ị gwọsị ọgwụ, as time goes on, observe that ọgwụ, you find out that it now has a shape, it now has a form, it now has entity it manifests with. You also find out that your natural entity are not even comfortable, especially when it's growing. Remember that the ọgwụ is feeling that your entities are useless. Your ọgwụ is feeling like, of course, if your entities are doing it for you, your ọgwụ is feeling like, "Give me more time, I am doing what I cannot do." Your ọgwụ is mgbe ike gwụrụ dibịa ụwa. Your ọgwụ is mgbe ike gwụrụ aja. Yes, your ọgwụ is, you understand, you conjure and the entity entered inside and begin to grow, and the other entities you have are struggling. Ogunewa is struggling beside this entity. Remove him or I will get outside. Some of your entity goes outside because of ọbara ọgwụ egwu wee bubete n'ime ụlọ. Those that should have been inside, some of them will go outside. Some that should have been outside, some of them will come inside. And now the ọbara is growing. You are feeding it, it is growing, it is overpowering you, it is demanding for ọbara. It also needs your own ọbara. So sometimes ijiri ọbara, as time goes on, you find out that this ọgwụ na-erikwe nwa, na ọbụla ọgwụ niile na-eri nwa, but this particular ọbara ọla egworo, ọgwụ a karịgo gị. And you know you got this juju maybe from a gala or wherever. A gala, please don't find this message offensive. Now you have gone to dibia to come and help you and dismiss this ọgwụ, and dibia tells you, "I have done something. Just go and carry it to the water. I have done something." No, because dibia don't like to come and enter. No, we don't like drama, baby. We don't like drama. We are not coming to film your yash. So why are we taking? We are not here for show. Ometaluburu, that is what ọdịnala is. And then this person rushed to Ebube Nsọ and go and tell Ebube Nsọ na o mere omenala, omenala jikọrọ eme. Ebube Nsọ, a man of camera. "You mean I should come and destroy your juju? It's not working. Ah, bring my camera team." Ọrụ agbago. He took the opportunity immediately and went and carried this ọgwụ, and he believed that it was omenala. It wasn't. Baby, it was not. It was not. Maybe he genuinely believes. I feel like maybe Obemonso genuinely believed that it is traditional or it's tradition or traditional spirituality that he didn't know. He did ọbara ọla. He went against nature. And nature started dealing with him. And what that young man doesn't know is that when he says after, when Ebubemuonso says "after me," and he recites after Ebubemuonso, and the Ebubemuonso takes that medicine away, that the medicine has not been taken away. Hello, onye buru nkwụ agwụ has not eliminated agwụ. For agwụ, so the entity that you brought, who you want to leave it for, only you could have banished that entity. Do not invest in spirituality. You don't know the art of banishing. If you don't know how to send things back, do not bring them here. If you don't know how to banish, do not invite. If you don't know how to get rid of everything, both your agwụ, both your memory, everything that is with you, if you don't know the way around it in case you no longer want, you don't understand, your covenant must include in case you no longer want. This man does not know the art of banishing. And so Ebube Muonso have taken away the okpesi, and now he thinks that not, that is when this thing will come back and now come and eliminate you, because it is you that I have business with, and it is you I'm gonna eat for dinner. Yeah, I'm eating you because, of course, of course. Why are you not letting me buy killing? Why are you involving people? Okay? Ebube Muonso has not done anything wrong to this thing for anything to fight Ebube Muonso. He's only going to open his eyes, just like me. But the thing is going to come for you. Ọ bụrụ na ọ na-eri nwa na ọ ga-eri gbadocha ha ncha niile. Do you understand? The purpose of this video is that without understanding the art of banishing, do not invest your time in Ọdịnala Igbo. Otherwise, you will become a victim like that man. It won't be long now before that man loses his ndụ. It won't be long now before he goes from one burial to another because he didn't know how to go about it. This medicine was not invited in the name of Jesus. It cannot be banished in the name of Jesus. Do you understand? It is the process of installing that is the process of uninstalling. Any other thing you are doing is advert. Afa m bụ Chuwu Ifechim zụrụ m.